ndị be anyị bịakwanụ nụrụ na ichie Ozor Ezeani esigokwa anụ n'aka fere aka wee ruo ndị uwe ojii aka na ya bụ ife abụlọkwa na obere ife nke bụzi na ọtụtụ ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụ ajụjụ kedu unu n'aka ndị uwe ojii ichie Ozor Ezeani kwesịrị ịnọ o kwesịrị ịnọ n'aka ndị uwe ojii nke ndị Lagos steeti ka ọ nọrọ ebe ahụ wee taa afụfụ njọ ya ka o kwesịrị ịnọ n'aka ndị uwe ojii nke ndị Enugu steeti ka ọ nọrọ ebe ahụ wee taa afụfụ njọ ya maka na ọ na Enugu steeti bụkwa na ebe o gburu ọchụ maka na ọ na Enugu steeti bụ ebe o nyiri ndị mmadụ na ndụ maka na ọ na Enugu steeti bụ ebe o ji ndị mmadụ wee na-agodoro arụsị ya maka na ọ na Enugu steeti bụ ebe ọ na-egbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ bịakwanụ ka unu nụrụ ka nya bụ ife si wee mee dịka unu fụrụ ebe anụnwa ndị imigreshọn na ndị uwe ojii nke Lagos steeti dịka a na-aha ndị fova bịakwanụ ka nke ọrụ unu maka na ọtụtụ ndị mmadụ na-asị na nya bụ ife dị okpofe anya na ọka mma na-akpụnatara ichie anụnwa n'Enugu steeti ka e were okwute wee tụgbuo ya mbụ Peter Mba maka na edebe ya na Lagos steeti enwekwara ike a na-akọnya bụ akụkọ ọ na-ete aka mana akpụdata ya n'Enugu steeti ịmaa na ikpe ya ebi nkenke bifo nke ọrụ unu ka nya bụ ife si wee mee dịka onye imigreshọn ahụ jidere a na-akpọkwanụ Ọjị Ugochukwu Kensịrị unu mana ọtụtụ ndị mmadụ na wee na-asị ya na ya daalụ na o mere ife ọma na ọbụlọkwa mmadụ ncha niile ka ichie milion ya enyete milion naira welụkwa ha ifonu nyefa onye a ga-asị na ọ ya ewe na ụdịka agụụ dị na Naịjirịa kịta na ụdịka aka azụ a na-ana na Naịjirịa kịta na ya na ụdịka kọlọ nke dịkwanụ na Naịjirịa na ya bụ onye gbalụ mbọ na ya bụ onye atara ayịka na onwere ndị ọka abụ ọgbụrụ fasị gịnị na nwanne fa ka e gburu na-eso wee gbuo onye ụmụnna fa na onweghị ife gbasịtalụfa fa e were nya bụ ego tii na akpa hapụ okooko ahụ na-afụ ebe asị na afa ya bụ osiri ndị imigreshọn na omezi baptizim na afa ya bụzi Levi Obieze amakwa m onye mere ya baptizim n'ụzọ Seme Republic nke bụzi na ọtụtụ ndị mmadụ nọ na kọmentị wee na-aja anya bụ onye imigreshọn ike wee sị ya na ya wepụta ọba ego ya ka fata iri ya ego na anya bụ onye n'ọnwaka na ọ bụrụ na ọhịa na onye unu fụrụ ebe a na ọkwa ọsọ ga-eme na ọ narigokwarịa anarịa na ọ bụrụ dị nke ka nkọrọ unu ka esi wee ha ndị nya bụ okooko ova n'aka ndị uwe ojii nke nọkwana na Lagos steeti dịka ndị imigreshọn mere ka ndị mmadụ mata na fa jidere okooko anụnwụrụ na-afụ ebe a on 29th of May 2025 dịka ọ na-agba ọsọ alụ ọtọrụ n'Enugu steeti n'Enugu Ezike bụkwa n'obodo fa dịka ife onyonyo ya na-efegharị n'ihu akwụkwọ n'obu onye ogbu mmadụ n'obu ogbu aṅụ ọbara na ọ na-enyigasị ọtụtụ ndị mmadụ na ndụ wee na-eme ife ọgwụ ego wee na-achụ ego nke ụwa n'ike nke bụ na taata bụzikwanụ Fraịde May 30 2025 na fa na-akpọrọzi ya wee na-aha ndị ova n'aka ndị uwe ojii nke nọ na Lagos steeti dịka onye isi ndị uwe ojii nke nọ na Lagos steeti onye nke a na-akpọ CSP Benjamin Odeji bụ ife mere ka ndị mmadụ mata na onye unu na-afụ ebe a na-akpọ ichie milion ide pray ide show ichie Ozor Ezeani onye nke bụkwanụ native doctor na Eziagụ kọmuniti nke dị na Ụmụbandagụ Ezeani nke dị n'Enugu steeti na-akpọnyegokwa anụfanya wee cheke ịfa ngwongwo a natara ya n'aka unu n'anya unu ya afụ ma ego ma fon ya na kịta anụnwa na fa akpọzikwa na eje na hedkwọta fa nke dịkwanụ na Ikeja Lagos steeti n'ebe ahụ ka ichie Ozor Ezeani unu fụrụ ya anọkwanụ ndị mmadụ wee na-asị na nya bụ ife na fa aghọtaghị ya na fa alaiki ọkwanụ ka nya bụ ife si wee mee na ọ na-abụzi na Peter Mba na sinsi anụnwa ogbu aṅụ ọbara anụnwa gbuchara mmadụ wee pụọ unu mana onwekwa ebe anyị fọrọ na newspaper na ndị uwe ojii nke nọ n'Enugu steeti ejikere agokwa anụ ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ anụnwa a na-akpọ ide pray ide show ichie 1 million onwekwa ebe afụrụ etiri na fa na-achọ ya achọ ebe fa delu na onye fụrụ ya na fa gwakwanụ ndị uwe ojii ka abịa kpụrụ ya n'ọkwa nke anụnwa onye imigreshọn na-asị na ọnọkwa ọrụ and na ọchọgokwa imechi ọrụ wee fụchata ya na ife o ji wee kwụsị wee kpọba ya bụ na ọ fụrụ na soshal midia na nya bụ nwoke egbu ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ na nya bụ nwoke egbu ogbu aṅụ ọbara na nya bụ nwoke na-enye ọtụtụ ndị mmadụ na ndụ wee na-ewe foundation ya na ọnya nwa ka o ji wee kwụsị wee gbọbịa maka ofugokwanụ na ya bụ nwoke bụkwa na ọsọ ka ọ na-agba ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na Peter Mba na ya eje kpụta ya na nwoke a kwesịrị ịnọ n'Enugu steeti wee taa afụfụ njọ ya n'ebe ahụ ka o mekọnyọrọ emekọnyọ na ndị Lagos steeti ya ekpekwa ikpe anụnwa ọfụma maka na fa amahụ ka mmiri si wee ba n'opi ụgbọgoro maka na fa amahụkwanụ ka nya bụ akụkọ si wee bido and na fa afụlọkwanụ ife melụ na ebe maka nya bụ ife si wee bido na ebe nya bụ ife melụ bụ n'Enugu steeti na-ekwesịrị ije kpụdata ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụta ka a nọrọ n'Enugu steeti wee kpee ya ikpe njọ ya ebe ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị wee na-asị ọ na-abụ na ndị Lagos steeti na ife kpatalụ fajikwanụ wee chee kpụrụ nya bụ ogbu onye mbọsị ndụ na-atọ ya ụtọ ọ na-abụ maka na fa afụgo na ọ gwara onye imigreshọn nke ọzọ
na oyi enye 10 million ike ọ bụ na ego a na-afụzi na akaụntụ ya na nyaba ego gbagota fa na-achọzi ka fa nwanodo nyaba ego ike welụkwa n'aka fa kpezie ya ikpe unu ma na ebe a na wee kpe ya ikpe na ebe a nọkwanụ wee mee ya ife niile n'ọfa nwa ya afụzikwanụ maka akaụntụ ego ya fa ya afụzikwanụ maka oba ego ya mana ife adịzi ka prọpati ya ndị nke dịkwanụ n'Enugu steeti nke ahụ gbasaziri ndị Enugu steeti mana ntụ anụnwafa jidie fonu ya n'aka witi ego niile a n'aka nke a bụzi fanwa bụzi ndị ejiderie ntụ afa si wee bụrụ ndị uwe ojii nke Lagos steeti fanwa bụ ife ya kontroluzi ego dị na akaụntụ ya odonụkọ maka ego a kafa ji wee sị ka ọ nọrọ ebe a kafa kpee ya ikpe maka na ọ bụ na afụghị ego na akaụntụ ọnya ama na fa ka etinye gị ya na trọkụ utorela Dankota budatarịa ya Peter Mba n'Enugu steeti si anya nọrọ ebe a taa afụfụ njọ ya kedu ebe ọ dị ka ebe a ka a nọ wee kpe ogbu mmadụ anụnwa ikpe ogbu onye mbọsị ndị na-atọ ya ụtọ onye na-egbu nwoke na-egbu nwaanyị onye na-egbu nwaanyị dị ime onye amahụ na mmadụ ọ na-ebe akwa na-ayọ biko fee na-egbu ya mma buru ya kwa wii n'onunu buru mmadụ wee kpochie foundation maka na ọ na-achụ ego nke ụwa bụ ụfọdụ nọ wee na-asị na ọ dịghị mma ka akpọjie ya n'Enugu steeti na okpo n'Enugu steeti ahụ ka o si wee gbafere ọsọ na si kedu ka o si wee gbafere nwu n'Enugu steeti ụzọ oyi esi gbafere ọka ha nkụ onweghị ndị oyi fata ihe n'ike moto fe eburu ebufee ya ebe ọbụla osi ebe ahụ na rie wee sị ka m wetara unu n'ọkwọ nke na-afịa n'ihu akwụkwọ kedu ife ichere gbasara ya bụ ife